Ife Amaka Ife kanyi nacho Ife Abata Ọchịchị bụ ọnwụ Ife Amaka Chukwu na-enye ife abatago Ife Abata aka na-enye ife bịa tinye ọkụ Ife Amaka abatago Ife Abata ife kanyi na-ayọ Chukwu Ife Amaka gatanụ n'iru oche Ife Abata azụ bụ ọnwụ onye nọ na n'azụ oche gatanụ n'iru oche Ife Amaka Ife Amaka ife kanyi na-ayọ Chukwu Ife Amaka Chukwu bụ ife ọchịchị bụ ekwensu Ife Amaka abatago onye chọrọ ife ọma ga-abụ ife ọma Ife Amaka n'eziokwu ka ọ bụ ife na-ayọ Chukwu ọchịchị n'ọbụ ekwensu ife n'ọbụ Chukwu onye nọ na n'azụ oche nwanne m onye odinye gatanụ n'iru maka n'iru ka anyị na-aganụ nnachi azụ bụ ọnwụ nwe n'iru ka ọ na-ama ọganiru ka anyị na-achọ n'ụwa n'onye ka nji kwuba okwu ife bata ọchịchị agbanaba ogologo ndụ ka anyị na-ayọ Chukwu Ife Amaka mana ife ka anyị na-ayọ Chukwu obiọma bi n'ogolo onye chọrọ ife ọma ka ife ọma na-abịa lụrụ ma ya emebi na nke mmadụ ibe ya ife wee tiela inu nkwa ka njekene ndị Chukwu mụnyela ọkụ ife ọ na-ebufe abata n'ọchịchị nwanne m ife adị Indian ụka na-eje nne n'ụwa mụ o nwere onye nchekwube wee jebenu gọọmenti manụ homa na brodo ọnya bụ odogwu na Nsụka ojimoto emogo na Nsụka bili ndị na-enyela aka erika ọ bụ onye ka na-ekene gọọmenti manụ Chief Uchenna Ugwucha Kenetio odogwu na Nsụka odogwu na mmadụ Mukachi na Nsụka ojimoto emogo bili
Onyeoma Tochukwu na-ekene yo n'ịdị anyị mma ahụ. Chief Uchenna Ugwucha Kenneth Odogwu na Amashi Ụmụkachi Nsụka. Government man, home and abroad. Ogiji moto mogo. Odogwu na China, Odogwu na Cambodia. Indian kina zidebilinu. Ife Abatago. Ife Abata. Government man bili. Oji moto mogo Odogwu. Odogwu na Nsụka. Ife yetiwego. Ife Amaka. Ife Abata. Ife Amaka. Anụ nyụlụ onye ụsọ abatazi anụ. Okechukwu Aninwede Aninwede na Kegbu Ugwu ọkụ na anọ Enugu steeti. Obele nwa na ihe adịlị m. Egwu Onyeoma Tochukwu isi n'ụlọ egwu m ga-emegharị, ntị n'ụlọ egwu m ya ekwe n'isi nụ. America ka na-eje na Maryland ka na-abata nụ. Onwere onye nchekwube jebe, onye ka nchekwube jebe nụ. Ka nje kene na omere ọha High Chief Basili Ngele aka na-emere ọha niile nụ. Ọgaranya obi dị ọcha ọgaranya na-eli egi obi abụli asọsa nwụde. Anyị ekenezianụ High Chief Basil Ngere ọgaranya obi dị ọcha. Onyeoma Tochukwu ekene yinụ na ndị na-enyela aka erikanụ. Omere ọha 1 Ọfụmụagwụ ụzọ akwa ike ruru Owerri. Director of B&B Restaurant and Bar at Dananyam Stadium, Owerri in Imo State. Ndị ọma bi na Maryland, USA, America. Onye omere ọha High Chief Odogwu High Chief Basilu Ngere Abatago Kenelu Modozi Akụyi Lọlọ Beatrice Ngele nwanyị ọma eze nwanyị dịka chọ nwanyị ọma Osodiema kubilinu n'idumma Lọlọ eze nwanyị Beatrice Ngere Director of Bethel Boutique Incorporated in Washington, D.C., Maryland. Ọdịụkọ namba nwanyị ọma. Honorable member of Circle of Friends, COF, World Class, DMV, USA. Greeting to the founder, Lolo Pat Onyema, and member of COF, Ụmụnwaanyị eji eje mba, ụmụasa wụrụ arụ, elegant women. Onyeoma Tochukwu ekele unu. Financial Secretary of Enyimba Social Club
of Washington DC area. Eze nwanyị n'ịdị ka achọ isobilinu aka Chukwu dị unu na-arụnụ ka anyị bụ onye eze nwanyị Osodieme Lolo Beatrice Ngele abatago Onyeoma Tochukwu ekenenu City ndị ọma n'onwelu ndị nchekwube jebe obodo ndị ka nchekwube jebe ndị na-emere ọra ilu na New York na America onwelu ndị eji wee bilinu ịmala ọnwa wanofegede aka na-emere ọra Chief Aloysius Agada bụ nnukwu mmọnwụ ego yi gbagwo elisi a na-eli akwa na-abịa ọnwa wanofegede ọnwa na-etili ọra ọbatago ezigbo dị lọlọ nwa ka nwanyị ọnwa anyị ekenezianụ Chief Aloysius Agada ọnwa 1 of Egede Udi Local Government Enugu State odozi obodo Onyeoma na ibi na-emerikano Omerọra 1 of Igbo Land Idejiakụ of Egede Chairman Dynamic Healthcare and Star Global Marketing World Class New York, USA and Nigeria Group of Companies Worldwide Onyeoma Tochukwu Nnamani nnukwu mmanwụ Igbo jide ebube ị na-enyelu ụmụ ogbenye aka Ngino dozi akụyi Chief Lolo Mrs. Nwaka Chief Lolo Mrs. Nwaka Agada nwanyị ọma ezogoli nwanyị obi dị ọcha Osodieme akụ Lolo dịka anyanwụ ụtụtụ n'enu ụwa anyanwụ ụtụtụ n'ụwa dechi echi achalugo nwanyị ọma aka ji akụ nwanyị anyị ekenezianụ Chief Lolo Mrs. Nwaka Akajiakụ Agada Akajiakụ of Udi Egede achalugo nwanyị ọma omekanarị libie ekwu eme nwanyị ọma ka isi eme ka isi ekwu ka isi ekwu ka isi emenụ eze agbala nwanyị philanthropist President CEO Dynamic Star Global Marketing Limited Worldwide
nwanyị kwudie n'azụ na-edozi obodo. Ụlọ ọgwụ niile dị na Naịjirịa unu na-enyela aka n'ụlọ Mrs. Agada na ike eji eficha ụmụ ogbenye anya n'ụlọ ụmụ nwanyị ajadu ife unu na-emeriganụ. Ife Amaka anya ka anyị na-ayọ Chukwu kpọnụ onye ji eje mba omekana lilibe lọlọ nwa ka gada omerọra achalugo nwanyọma ekweme ezagbala nwanyị lọlọ nwa ka gada akaji akwụrụ ya adịle mụnụ unu sogbunu. Ka na-ejenu n'onwere onye nchekwube ejebenu Kingson Award na Philippines, Onyaba Award na Malay Award worldwide. Ọkwụlọka na ịdị mma ugoye fenigo akweliselisi ka na yo n'isi Ife Amaka Gatanu n'iru oche azụ ụgbọgwụ awọdụ na Philippines Kingson Ife Amaka Ife kaina yo Chukwu bụ ife ọchịchị bụ ekwensu ọbatago onye chọrọ Ife Ọma ga-abụ Ife Ọma n'eziokwu ka ọ bụ. Australia ka m na-ejenu echekwube m mmadụ wee jebenu ọ bụ onye ka nchekwube jebe Ụzọchukwu nwa Chiziri ụzọ Ụzọchukwu nwa Chiziri ụzọ na Australia mili one of Ibiasegbe nwa nzọnụ na-ekwuru ọra Ibiasegbe mmili n'ịdị mma odogwu Ife Amaka Ụzọchukwu nwa Chiziri ụzọ mmili n'Ibiasegbe Andy Henko odogwu Henry na Australia mmili na-ekele isobili n'iru ka anyị na-aganụ onye nọ na n'oche azụnụ Ife Amaka ya ka anyị na-ayọ Chukwu Ife Amaka Ife Amaka aka na-enye ọkụ tinye ọkụ o tinye ọkụ n'ife adịgo Ife adịgo Ife gai na-ayọ Chukwu ọchịchị bụ ọnwụ onye nọ na n'ọchịchị na ọdịrọ mmanụ pụtanụ n'ife otibe ego ayo nkwa anyị mekata
nwanyị ayọlịa na-egwunu owu iwe ada ewele egwunu maka na owu iwe wele egwu mbọsị ya nwụ egwu amakwaghị Onyeoma Tochukwu na-ekwu okwu ọnwa na-etiri ọra ife adịgo kogbuzu ọchake ego ife na-ayọ Chukwu ogologo ndụ na-abụ isi ike Chukwu bunyela n'okwu ife n'ụwa ife na iweta ife ọkụ anyụ n'iru ka anyị na-aganụ agwa n'isi ka anyị na-ayọnụ ego karịrị amụsị